Ndewonu Igbo mụrụ nze mụọ ọzọ, ndị ọma m ji eme ọnụ. Anyị abịakwala ọzọ na ihe omume anyị nke taa, nke bụ Asụsụ Igbo Amaka. N'ụbọchị taa, anyị na-aga ileba anya na nkewa mkpụrụ abịdị Igbo. Ọ dị mma, abịdị Igbo e mere ka anyị mata na e kewara ya ụzọ abụọ, nke gụnyere ụdaume na mgbochi ume. E kewara ya ụzọ abụọ, ụdaume na mgbochi ume. Ya mere, ọ bụ mkpụrụ abịdị ndị a ka anyị na-aga ileba anya n'ụbọchị nke taa. Nkewa mkpụrụ abịdị Igbo, e kewara ya ụzọ abụọ, nke bụ ụdaume na mgbochi ume. Ọ dị mma, kedu ndị bụ ụdaume Igbo? E nwere ụdaume Igbo dịka a, ụdaume na mgbochi ume. Ụdaume Igbo gụnyere a, e, i, ị. E nwekwara o, ọ, u na ụ. Ndị a bụ ndị a maara dịka ụdaume Igbo. Ha dị ole? Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa na asatọ. Ya bụ na ụdaume Igbo dị asatọ n'ọnụọgụgụ. Ha dị asatọ n'ọnụọgụgụ. Ha gụnyere a, e, i, ị, o, ọ, u na ụ. Ha bụ gịnị? Ụdaume Igbo. A bịazie na mkpụrụ abịdị Igbo, ndị nke na-agbapụtaghị ihe ebe a bụ ya ka a na-akpọ gịnị? Mgbochi ume Igbo. Ọ bụ ya ka a na-akpọ gịnị? Mgbochi ume Igbo. Eji m aka na ị ghọtara ya nke ọma. Ọ dị mma, ọ bụ ebe a ka anyị ga-akwụsị na ihe ọmụmụ nke taa. Ndewo.